ọcha gị ọ na-egosi mmekọrịta nwanne na nwanne ọ na-egosi na obi dị gị ọcha na ndị abịara n'ụlọ gị kedu ka esi akpa nzu biko ka anyị yọọ mmadụ abụọ ụmụ nwoke ga-eburu oche bịa nọrọ n'akụkụ m ka anyị kpaa nzu ga-egosi kedu ndị obi kara ụmụ nwoke abụọ ndị echichi biko na ụmụnne m bụrụ na oche unu bịa nọrọ ọdụ ka anyị kpaa nzu ka ọha na eze oge esi akpa nzu onwe onye na-abịa ọkwa ifu ga-eso ka akpa nzu ha bụ ọzọ onye a ka anyị ga-esi kwalite omenala Igbo biko butere na oche nọrọ n'aka anyị anyị nọrọ onye ọzọ bekee wa agbara bịa nga wee na oche bịa nọrọ ọdụ bekee nwoke man bekee man bugharị oche bekee sit down they'll give you a chair to sit down grab a chair for him bekee you come man not woman man come it doesn't matter come keep sit down one more bring one more chair no I can so I've explained in Igbo what we're about to do. Igbo people, when you come to their house, the first thing they do is this is clay, chalk. This signifies the purity of the heart. It signifies that the person, your host, is happy towards your visit. So we want to demonstrate how it is done in Igboland. Okay? Ibanzu, esi abanzu di paka isi agoji. Ana abanzu, o Chineke. Chukwu okike abịama. Ka anyị na-ayọ na-akpọpụ ka ọ gọzie anyị gọzie ezinụlọ anyị enweghị ihe ọjọọ dị n'ime ya. Lekwa na anyị ose etela ahụ. Ana akpanzu ị ga-ibu akwụkwọ gị zoro okwu n'ala tupu ibido ya ewere nzu tee n'aka metụta n'ụkwụ gị tee n'anya gị cha ya ihe a na-akpụ ahụ ijicha onwe gị ọra akwụ ịdịzi ọcha n'ime mmụọ maka ihe onye na-agbazi Chineke ga na-anụ ya iwe were nzu wetuo n'ala ịra aka nzu a na-esi na n'iro kabata n'ime arị nzu ị ga na-eme ihe a na-akpọ mark ị na-amak ihe n'ala ọsọ gị ime sign of the cross ihe sọ gị mark ya mana ị na-amak ya gaa na-ekwu okwu gbalere mma ya Chineke pụrụ ime ihe niile anyị ekelele gị ihe ọgụ ka isi dubata anyị ihe nke anyị bịara taa nna anyị na-ayọkwa gị ihe ọbụla anyị ga-eme ebe a taa ọ gara anyị ọfụma chebekwa anyị chebe ezinụlọ anyị niile anyị labakwa okwu anyị ga-eji laga aka nke anyị ji wee bịa mma ihe ndị a ka anyị na-ayọ afọ ahịa anọ dị n'ala Igbo Orie Afọ Nkwọ Eke ọ adịrị anyị mma ịkpacha a na-akpa nzu a na-aga aka ekpe a na-aga n'aka nri so onye ndị akpachasị ha aga n'ụba mgbe a na-enye ya n'aka a na-enye nzu n'aka ịkpacha ga-atụọ ya onye nọ n'akụkụ ngwa onye nwaanyị Igwe eze ji ntụlaka oke mmiri na-eji evu ogwe aga m ekpocha ahụ mbefe amapara nzu a ga-ahụ nwoke na nwaanyị dina agaghị eji oso a ga-ekpocha biko ama akpocha ahụ m tụọ ofe ihe ọjọọ chikere ụwa chikere nwoke chikere nwaanyị ala Abuja ndị Igbo ezukọla a sị ha imepe omenala ichedo omenala anyị ka ihe ọbụla anyị na-eme ka ọ na-agara anyị ụbọchị Orie lote nzu ụbọchị Afọ lote nzu ụbọchị Nkwọ lote nzu ụbọchị
Ekelekenzu ahịa n'ụbọchị anọ n'ụwa ji ọnụ ume ya ụbọchị asatọ. Anyị na-asị ihe ga-adịrị nwoke mma, ga-adịrị nwaanyị mma, ga-adịrị nwata mma, ga-adịrị oke mma. Ụmụ anyị gawa ọrụ bekee anyị si ihe ga-adị unu mma. N'elu ha kọntraktị ihe ga-adị unu mma. N'elu ha ka anụ ha si ihe ga-adị unu mma. Ndị anyị si ihe ga-adị mma ndị gburu mmadụ. Ndị gburu mmadụ ihe ya ga-adịrị mma. Anyị si Chikere ụwa mgbadị gọzie anyị na-eke, gọzie anyị n'oge, gọzie anyị n'afọ. Otu anyị ji ikwe esiri mere anyị ya. Okay, so you pass it to our brother. You just do your prayer. Anything, yes. Yeah. Whatever side. The car, but one also. I get half Igbo before Hana. I get half Igbo. I met a Kanya half Igbo. Yes. What I'm saying is that we're going to give you Igbo names. Yes. Think about the best Igbo names you like, or our chief will give you one. No, he will give you one. He will give you one. You want to whisper? Yeah. So hold the job, make and just prayer. Yes, anyway, yeah. And make say things that you want to pray for your family. You know, they brought dollar sign. The first thing you do was dollar sign. I just like to do that. I get Messi endorse. Chere, anyị emechago nke a kama o nwekwa ọrụ ọzọ MC kenyere anyị ka anyị rụọ. A sị na ihe anyị na-eme cultural immersion. Immersion means ebe nwere ndị enyi anyị ndị ọcha bịaranụ chọrọ ime omenala anyị ka anyị merụzie ya n'isi ka anyị kpọọ ha aha. Kedu aha ọ chọrọ ịza?